Nwiyo alụbam nwebi ozu ebu n'isi amụ ya na-ekeni ozu ebu n'isi amụ ya na-ekogode eko onye Igbo asị m ka nkene gị ka ife na-eme ọ dịgo ka ọ ga-adị chijie ụka na n'ilu Moses Chineme nwa John Supplier Lebo Ezinne ọdịnaka Victor Vigdemo his engineer Franklin Lucky Christopher onwegoro ya nwa ọ dịgo ka ọ ga-adị Juliana Ebo Henry Ndubisi Chidebelu Chinedu Henry Ndubisi Onyekachukwu Agbodike Brown Big Fish Lucky nnukwu azụ Akụezu ụwa Nwaọlụ Kenechi Joyce Nkoli Cletus King Livingstone Armstrong Ejiofor Anthony James Valentine Anyasho Lucky Ebube Amos Neni Love Hair na ọdịka iwe aka na-ele hair emesi bịa ka akọwala ụwa ife na-eme very important ọ itinyelu fada ife na boot ọgbanje agbaba na altar ọ dị mkpa Emeka Uzoechi na Junior Lọl Ezinne ife anyị na-eme bụ ọ bụ na onwere ife inwe ị ga-agwa anyị maka na anyị nwa na-ele mpụtụ ji oge iju bi agba jụkwa ndị mpụtụ na anyị na-elelụfa ji fe nwere ọnụ ose fe nwere ose so ya ka anyị ji elelụfa ji etu ya nọ ọga iwere ose onye owu Igbo bụ ose idonye iru abụọ ọgụ ka tọntọn bịa ka akọwala owe fi na-eme Samuel Okorekpa Believe Mgbabọ Okoye Ifeọma Odo Samson Samuel Okorekpa Lucky so as e dey be bụ na abalị a anyị nidikwe ka anyị kwuo ya ka esi ekwu ya o nwere ife na ekwu yesterday o nwere ndị CS n'eziokwu ụfọdụ osisi rapịa now o nwere one video m chọrọ drop ndị contribute to ife a na-eme n'ala Igbo na ife nna gwa anyị ndị contribute to ife a na-eme n'ala Igbo akpọ ọnya unrest akpọ ọnya kiba na ya insecurity ebe a na-akọ ọba akụkọ insecurity akpọghị ya insecurity ka ọ bụzie afa so Nigeria ka na-anọkọta wepụta ofu okwu ekwubezie ya bụzie ife eji ekwu okwu insecurity now mbọsị mbụ ka m mee vidio wee na-echi ndị be anyị warning ịma ndị be anyị adịghị eji ntị anụ ife ọkwa nọ na Disemba 1 ka m na-eme live video wee na-ekwu na-asị ndị a na fa dịkwa careful maka na ọkụ ga-agba n'ala Igbo ọkwa n'oge m na-ekwu ya ọkwa watch the video nsifa watch ya out na ọkụ ga-agba maka na ọ bụrụgo tradition na akụkọ anya na-akọ n'ala Igbo bụ akụkọ na-adịrọ mma ndị Igbo fi na fa nwee sense nna agwa gị na sense ndị a adịghịzi ihe eche na egwuregwu ọ ga-adị ka ị na-akparị mmadụ akparị bet nna agwa gị pịa etu ọ dị ife dị ka Ọnịcha ahụ ịmabụ siti Ọnịcha ahụ ịmabụ siti n'ala Igbo ofu Ọnịcha ahụ eji mara Igbo niile Ọnịcha enwe oge atitled that place knowing fully well na intrusion of people na-abịa from different places ga-abịa with different character ka etinye something in place ka e wee check anya Ọnịcha enwe that culture nyakpata na every December a ga-aka akụkọ ọjọọ
every December a ga-akọ akụkọ ọjọọ. After all, na ndị Ọnịcha gongo ebi ọdụ ebe a niile akụkọ a niile na-akọsọ ọgbasara ọfa ijekwu n'ime ebe anwa fa bisef ebe a bụzi ehei na aga n'aka nga maka na every season fa na-azụpụta ndị ori ama afafa. Yes, ka m na-agwa gị na ọ bụgodugo Ọnịcha gongo ọ bụrụ nwa si na Ọnịcha ije na South Africa o nwee oge ọ bụ Ọnịcha ka m na-agwa gị ije n'obodo dị iche iche etu a ka ọ dị eju ọsị gị na ya bụ nwa otu movement ya ga-agwagodo ewere ife ọjọọ malụ dị obodo. So since ụwa o nwee oge anọkọta pụta 1982 eme boys oye emelụ that time. Some of you amụ ife boys oye ji okwu apụgo ọnọzi n'afịa otu anyị sekuriti dị na nwa obere oge ọpụọ oge a na-eme boys oye bụ na mmadụ wenite onu ebe ọbụla ọ nọ ka a na-enwe fracas enwe dị mmadụ na-abụ na ịtọ nwee altercation nwee 1 or 2 ọ ga-etie boys oye ịma na men niile nọ n'ogbe ga-adọnye iru ọ bụrụ na ọnwụ ka achọ ego ịnwụ onye ọbụla na-eje di ya ife inidi bụ gị were Arsenal gị welụsi ụmụ equipment inidi chọọ tools gị dozie iru ọrụ gị maka na nwoke nwe ka o si anọ etie boys oye onye ọbụla ewepụta ọ bụrụ na a ga-anwụzi taasị nwa ewee tụtụba ndị ọjọọ niile mee na Ọnịcha na ogbe niile Ọnịcha ma Obosi mana a na-ekwu Ọnịcha Obosi dị involved Mkpọ dị involved onye ọbụla nọ Mkpọ na kọmiti ife ọbụla ife ọnya na-agwa na ya bụ nwa otu amaghị aka na akpa na main market Tracy onye amaghị aka na akpa Mkpọ ka ọ na-ana ma Obosi etegoda side pancha niile na the same people o wee bụrụ na after ka emesi that first boys oye emesịkwa ndị ori dajukwa Ọnịcha na-ege ntị ka m na-akọli ya akụkọ ka m na-akọli ya ebe etu ọ dị onye Ọnịcha si na ọ bụrụ etu a ka ọ dị ya pụta ka anyị ya ori karịkwa again na Ọnịcha o nwere nke megidezi oge a na ife polisi a na-enwe oge ahụ a na-enwekwa ụmụkwụ ụdị egbe ha na-ebusi mgbe ahụ maka A12 nke a mopol ka a na-ebu ihe ma mopol dị few ijesia na station command area command ka ma ọkwa CPS ka ị nwere ike ịfụ most mana ijesizie n'ife dịka ime okpoko adịghị enwe ya mopol etu a moto a na-eyuzi oge a ife dịka pikọp pikọp 504 404 ebe pikọp chiri ndị eke na-abụ saịdị eke na onwe na-azụ ebe a na-ekwugharị ndị a na ndị ụmụ nke mma kpọpụ ahụ wee pịa ndị ayọn wee pịa wuru ndị eke ha na ndị eke apịrị ya so emesizi stori ka anyị na-anụzi ihe anyị nụzi bụ they continue firing us no way nwanne bụrụ Ọnịcha ihe emegokwa na Ọnịcha maka chi things don't happen for that place atalụ na ibe eji echeta Ọnịcha bụ ife ọjọọ I dey tell you even to date ijekwa di ya ị ga-afụ ife nna wee nụ skit a na-eme wee kirigodu skit ndị Ọnịcha na-eme ị ya afụ onye Ọnịcha ebe ọ na-ekwu ezigbo okwu na skit nọ ka esi zuo ogo ka esi nara agha ka esi niile taa onwe nke ga-ekwu okwu direct slang ka ya na-akụ ma nwoke ma nwaanyị nọ na ya nwaanyị nọ na ya bụ na ị na-ene ha anya ha dịsị ya ka nwoke nwa nke na-enwe ike bada atụnye anụ bada enwekwu ya ndị efu nwaanyị sokwa gị na-eme na isu anwụrụ ọkụ ya nwe esu nke ọkụ wee mee that first boys oyi emesi anyị ife niile adịka o si dị ụmụazị emesịkwa bidokwa ọrụ fana ndị a wee kwabịa emegide wee weta aka oge emezi they continue firing us no way fab ebe 96 ihe tege they continue nya a na-apịafa mkpụrụ na-apịalụfa mkpụrụ bet n'ọbara ife a na-eme
oge a ka eke na-agwọ ọgwụ ha na-enyocha mgbọrọgwụ ịgala eke ọbụla na-agba agwọ ezigbo ọgwụ ndị eke mgbe a because na ọkọta ọkarị the next person gịnị ya nọ ịdịrọshio onye abụọ ọkụrụ o nwere one guy ya nwoke amụrụ n'ọkụrụ ka ọ na-agba na ọ na-ezu ori in fact the guy wee bịa na shop ya na ya nọrọ nnọọ nọgide ọ na-abịabukwa abịa na ọ bịakwa ya na ya nọkwa ọbụba ogote nri felie on that very day ọ gbakwara ya na ọ na-ejekwa aba which means na ọ na-eje afịa oge ahụ ka a na-eweta ego a na-ebu ego cash no transfer enweghị edo ife dịka smartphone a na-agba ego n'ọkpa ịgbacha ya n'ọkpa gbajuo ya yizie jeans ga-ata ite gị gbago ibulu ego gị n'ụkwụ na-eje millions ka ị ga-ebu n'ode erukwe ịmago oge a economy anyị ka dị mma ị ga-eji 1000 naira mechie shop ofu a na-ebu ego n'ọkpa ya nwee jezie dozie onwe ya buru ego bai moto join moto na-agazi Aba before you know it wee 504 double cross ndị a mabata n'ime dị ọwa maka onye ọbụla surrender mabata ebe a ojekwu dị gaa ebe ọ dọ nọ na moto si anyakwa ya anya ada atịcha uji eje afịa dị gaa were ụjọ were ego o ji eje afịa kpaba dị nwa alụba now alụba abụkwa alụbịa ahụ ya na ya na-anọ na-akọli everything gonye ya nri ọgwakwa ya chi ya won isi ya na ife ame na-achọkwa ka ya nri any other place na-efugokwa gị ka ezukwa ori gị nwa ka a na-enye condition aka anụ abịazi skit ịgbago na Ọnịcha lifestyle iwepụ aka ebe ahụ fanwa control nwere ọdịten Ọnịcha ka a ga-ama gị aka n'akpa ịṅụọ iyi na onye amaghị aka n'akpa enwe ahụ ọ dị possible na onye abịa adụ side finger ndị a dị very very ka m esi flexible ebe ọ bụ na etiri ọ na-aba na ọ mmiri ihe ya ama o nwere ụdị ori a na-ezubere n'Ọnịcha fe niile a onwe mgbe ata iti nwodite na ọdịporos ịbata n'afịa niile dị n'Ọnịcha every December ọkụ ga-agbarịrị ya ọkụ ga-agba ọkụ gba main market back in the days in the 80s wee gbaa main market gbapịa dị afịa gbaa anya yaga ngwe ka a na-akpọ gwongworo gbarisicha ebe a ka afịa bụ afịa dị gbasịa anya enwekwara ife emenwu ụmụ Igbo wee bido kwa wetawakwa afụ tagide afụ ewee dozikwe dị afịa ụfọdụ chita ụfọdụ anachitezi otu akaba si wee bidokwa ewetakwa aka 90 something 96 kwa December esu ikwe dị afịa ọkụkwa dị afịa gbaa ọkwa ọ na-agba na main market ọ na-agba na Ọchanja ihe na-aghọtife a na-agwa anyị ọ na-adị nke mmadụ na-eji aka ya jos jee sunye dị ọkụ ka ọ ga-abụ ọkụ gbabazie aka fanwa lutu oke nwe arapụ interest ya afụghị ya na Lagos na onwe patan ọzọ ndị a ji eme operate na-abụrụkwa ofu patan ole nọ na fanwa jụụ na fanwa ekwe ka anụ Igbo jụọ oyi especially Ọnịcha fanwa ekwe ka ọ jụọ oyi ewe were ife ọjọọ malụfa na-ekwukwara n'Ọnịcha fa na-afụ bụ bad character they couldn't protect the same ebe ahụ fa na-azụ afịa ka enye ga-protect ya gọọmenti to think na ife dịka Ọnịcha ịgba na-enwe professors agara engineers ya they are professionals ndị Ọnịcha niile ma Obosi enwe ụdị ọrụ fa na-alụ nke na fada aka akụkọ n'ọfịs ka fa na-anọ fada akọkwa ugbo cheki anụ Ọnịcha enwere ike ịkọ ugbo na-akọkwa n'ugbo ntụ gị fa na-afụ onwe fa na fa abụ ụgbana fa na-afụ onwe fa na fa amaka na fa dị too blessed n'ife ọbụla na fa tinye aka fa ncha ndị a ikiri ngwo criminals nọ na ha bịa transform nke fa na-eme ya nke ndị ọcha ihe agụ na-amụ agụ na ha a na-eme ya nke ndị ọcha a ga-eji pen dekọla ego dị nke a ga-eji typewriter pikiri ego otu so a na-afịa na ha na-eri ọrụ
ife a na-alaiki debe bụ nke inwe case ekpere a na-ekpere ka ị na-enwe case inwe case ka ị wee bịa na dia chemba ihe ahụ bụ Nnaemeka Chambers Chambers ka ya na o nwere ndị ya afụ LLB honors BL honors iwe na-afụ no degrees so ọwebụ nọ ya ka a na-alụ ihe ya na-enwe case steady a na-abịa ma ọkwa na azọ gị nwere bịa na nna gị rapụrụ nke a rapụrụ nke ọzọ ọfanwa fa na-eri percentage ha kpewe dị ikpe kpesịa ndị anyị na-ene anya ndị nọ n'ogboni a na-agụ ọkwa ebe a ka ogboni bido edukọta ndị ogboni na ala Igbo ebe a ka ọ dị ọkwa nna agwa gị na ndị ogboni niile oge a Ọnịcha iwe nọrọ na main market ihe na ogboni chọkwara ịzụ ahịa azụ echọrọ ka a na-eti izi ọtaba okporoko ihe niile ị ga-abata ogboni na-ewi mgbe a etu a ka People's Club si pụta arapụzie ogboni ma ebe isi na People's Club nke ogboni mgbe ahụ Ijebu ka ya akpọghị jen ka nke ọnụ ụlọ histrị amụba nne gị mgba so ogboni mgbe ahụ bụ na Ijebu ka ya akpọ gị wee jee abụkwa ibe abịa aba amụọ gị ya no environment for you ihetegị ndị Ọnịcha ọfanwa o nwere street a na-akpọ Ogboli na jee ese na Ọnịcha ka e nwee ogbe a na-akpọ Ogboli ọ mezi fanwa kọwa ma Ogboli nke a na Ogboni ọ bụ ofu ihetegị nwere ike bụ nọ descendant fọmụrụ nke enwekwa alụsị a na-akpọ Ojeedi ịmara ndị Ọnịcha gbachitere nkịta ụmụ akwụna eje na-akwụ na Ojeedi ka m na-agwa gị ụmụ ya kwụọ na-enye ụmụazị hukọp na-akwụ n'ogologo ụzọ ahụ ọkwa ebe Ojeedi chịrị anyị dị ewee mezie na-abụzi onwe nigel na-ebi that character na-akpụ Ojeedi jụọ ese n'oge ka m na-agwa ya efu ka esi kpụtụ afa Ojeedi ọ bụrụ na ị na-agba achagbo mmadụ chọrọ ịkpọgo na a na-akpa nkata a loose girl asị gị na ka maka Ojeedi gị ọgbara asị gị Ojeedi ịgata gị ife ehe now ịbịa n'anya ịfụ na some places bụ ebe mata na ehodu nwere ya o nwere ike ọ bụrụ na because of influx of people na-abata mana ị kwesịrị ịma mmadụ na-ebata n'ogbe ma ọ bụrụ na ịma na-egoro akwụkwọ mara to control the crowd enwere human relations ma habitat yo ma settlement yo ma ife a niile ọ dịcha contained na number of people anyị chọrọ n'ogbe anyị chọrọ more than these people amalụ mmadụ one nọ n'ogbe agaghị dị ogbe nwesịa gate enwee gate ụdị ife ahụ adịrọ the city fall letọsịa onwe ofu mkpụrụ gota ị ga-afụ dị akọvara akọva ka ife bụ ka isi n'inwe gota ka isi n'inwe gota ya oye mmadụ zọọ ọkpa na udu mmiri azụtara ọba n'ime ebe ahụ ebe ekwesịrị taịtị onwe ede ebe a taịtịrị ataịtị onwe oge anọkọtazi ịlagamu a na-ewe ịlagamu akụkọ ịlagamu apụta nwee nke edoziri edozi wee bụzi a na ndị bịara abịa n'Ọnịcha nke bịa Ọnịcha ọ bụ na ọ nọ na-etenye ezi n'afịa ofu iluo ya ga-azọnwu chiamanụ n'afịa ewee chiamanụ onye ya ọkpụtọkọ dị afịa bifo ọ nọrọ ide eri ego rụọ ọrụ ọmalụ nwa ọrụ onye dị question ya ụfọdụ ka a na-eme protest ka e wee chụpụ ha dị ya n'ike agwụgo ha n'ọnya nya a nọrọ dị ya na-eri ego dozie ihe onwe ya ọ ga-edozi pawa na-atọ gị ka e bụrụ chiamanụ still enwe bọọdụ ndị abụ akọt obodo ga-enye ndị nọ na befa kọndishọn na ka anyị si chụ ya hia
ọ bụ na o ruara gị waba ihe ndị obodo a pasịta abụ ịnwa anwa akpụpụzi nke gị n'elu ụlọ si na ọka ido blọk yutu ha bịa ka m na-agwa gị isi ịrụ ụlọ yutu abịa iruo na linta level eko ya zinc abịa ekosịa dizaịn ya ka eko na-echọziri ka iri dizaịn ọya ha anọdị ya ihe ha na-alụ n'ebe bụ yutu ihe niile yutu obe nna gị a na-emebi ebe arụ ndị a na-akpọ afọ ọjọọ bụ gị nwa akwụkwọ ụnụ na-agụkwa sometimes anyị na-ekwestion ya because anyị da-afụ akwụkwọ ụnụ gụrụ na bụ na ọ ga-etu a ngwa ya ka ọ dị akwụkwọ ahụ ụnụ gụrụ wee dị wee civilized mee nke a mee nke ọzọ ife niile aba akịka akọ mgbe ochie because mgbe ochie niile ahụ ụnụ dị hot enweghị ife ụnụ mepụtara afụrụ anya today ụlọ niile nwere ike ịtụ aka na Ọnịcha n'ọfọ dekin is owned by ndị bịara abịa of course na ọ ndị bịara abịa na-edevelopụ zibe unu na-edevelopụ ya na-eji efe ga-efo nke a ọ ndị bịara abịa ije wọlịwọ ndị bịara abịa ije na ọda akpụ ndị bịara abịa ebe ọ bụla ije na ọsọ enu Ọnịcha chekieni ya a na-afụ fege na fege ebe Ọnịcha enwere many places a na-afụzi as Ọnịcha ọrụ mazị m ụlọ bụ Ọnịcha because even nọpụ iwe ka anyị na-akpọbukwu ya Ọnịcha m ana onwe onye bi n'ezi iwe ka a ma ọkwara obodo ukwu roziri ada asị gị na abi n'Ọnịcha ọ very few okpokoba ga-arụ gasị mba na ya bi n'okpoko ịghọtago mana na-akpọkọta ibe niile Ọnịcha awada anyị nọ mgbe a na-azụ awada a na-azụ awada na-azụ awada ọgbaru na-azụ obosi a na-azụ azọgide finally ọ dị ka ndị obosi ka ọ danyeziri obosi na-erizi the title fa niile ebe akụkọ obodo mana iruo n'obodo ahụ o nwere ụdị ife na-anya na ya afụsi n'obodo ahụ ụdị ife ahụ adịrị nke ka njọ bụ obosi etu obosi nọ na ọkwafa nwere mgbuka obosi ndị anụ mgbuka nnukwu afịa jekere ebe a is a shameful thing na ofu ife eji mara obosi na ọ dị scattered ọdụ organized nke ebe nke a youth abịa ebe nke a youth abịa ihe niile youth na ya akpọtanwu investors bank abịa finance ya the project apịa tụsie rubbish niile adị ebe a pịa ya dozie ebe a level of the land dozie nye ọ dị solid okay ka ebe mmadụ ga-anọ iwu abụọ na ebe niile ga-abụ mmanụ ka ọ bụrụ mgbuka o nwere ebe ị ga-eji gbukacha ya wee nwaanyị bịa bute ya ebe a yes edebere ndị saịdị ya nke fiche ife ọbụla na-enwe line ebe ịbanye dị ya ọkụ adị ya onye ọbụla nwee shop dị ya na ego ọ na ị ga-akwụ ọ bụrụ na o ruo alụ you go abịa gbara fọm nọrị enwe discipline nwe arrangement ihe niile adị oke na-emere ya so anyị ka na-ekwesịọn skuul n'obodo ya ọ na-agbafusicha na ụfọdụ Amerịka ka abi ha da-anazi ana Amerịka kwechiri di ya ndị nke UK kwechiri di ya ndị nke Australia kwechiri di ya Canada hia na ọnwụ ụdị obodo fa na-ejesi ụdị kọntrị fa na-eje nọrọsi ebe a na-emekwa ife ndị lọya ife akwụkwọ ndị akitekt ndị nka mana ya na-akpọ taa alaikiri ya onye Igbo asị oke na udo dị na ya jee nọrọ na be ego jebe obodo oyibo ọ nọrọ na be ego na-apịrị igodo ezigbo ego bifo ijesi obodo oyibo gaa jee ebe ha ya esi mụọ ụmụ na-abụ maka ihe eme ka ndị nọ befa mụọ ụmụ na-abụ ka i wee nwee ike izugbo iwee na-eme unu ada eji akụnụ kpata ego not to stabilize your life mana onye Igbo ahụ bịa nọrọ na be ijebere ihe nye ọ na-abịa ego kpa ezigbo ego na-arata efu n'ọrụ na 4 dekin 10 ịbatakwa na-asịghịla nlọdị na-ajụ onye abụ ya arụsịrị na ebe niile aka bi na be o ya ebikwe di ya
ịbata ifu na ọnọ ihe one day kina anyị lụta mgbe ahụ ọnya ka ị kara maneji ọ nọ ebe a maneji ebere isu oyibo ị na-asụzi chefuo ka be nna gị dị isugidere oyibo a chefuo be nna gị many things mere n'obosi ọkwa nke a mere ụbọchị a ka chiamanụ obia tibezie ya ọnụ anyị nwa so na ndị pụta wee na-eti si anya jizi n'ife ọjọọ eme ụbọchị dis dat wee mana onye a na-ekiri ekiri adịrọ mma ikpo ntụ ka m na-agwa gị na-enụkwa nya ọkwa yesterday ka ọkụ na-agba n'Ọnịcha na Head Bridge Market nye ebe ahụ ọgba osisi anagwa m unu na 1996 I guess no wait m ga-amata the year ife a mere either 96 yeah I guess sometime around then ka ọkụ na-agba ọgba osisi ọ bụ oge gbara ebe 2001 or 2000 na ọkụ na-agba n'ọgba osisi market ndị fire service a na-akọwalụgo na fe nwere mmiri a ga-eji wee bịa gbanyụ ọkụ nekwa River Niger n'iru afịa nwa mụnwa sigodu na otu moye ọda akpụ were ọkpa that night gagide because enwetara information na ọkụ na-agba oge enwero cell phone mana ekwukwara na ọkụ na-agba ebe dị ona onye ọbụla bi n'ogbe a na head dị ya ife iji head bụ na ịmarọ ma neighbor unu ma nwanne nna gị ọnọdụ a na-eje rescue mission oge obi ka bụ ofu onye ọbụla eje di ya a na-rescue a na-echezi ka fire service bịa because o nwere extent ị ga-aga n'ụdị ebe a maka osisi bụkwa ife na-ele ọkụ bụ na sawdust ka nkụ ebe a ọkụ wee na-agba gbasịa wepụkwa na eri oge ni ka anyị pụtakwa 2022 right ọkụ wee gbaa n'ọgba ọgwụ ọkụ gbaa ọgba ọgwụ ọchanja ọkụ gbara ọchanja si na tanka dalụ na express fuelu tanka wee si nnọọ ebe a wee rugide ebe niile ọ na-aga ọ na-agbakwa ọkụ ọ gbara ọkụ pụta n'iru Ekene Dịrị Chukwu Park gbara ọkwa etu a wee pụtazie n'afịa wee wuru ọkụ ọ gbagbu some people ọkwa ndị ọga ụwa ofu ọga nọ na bai kifa na-akpọ streeti eze nwa side a ka nke edi ọkụ gbagbu dị manụ gị a ọkwa anyị ji agbanye ya n'ọkụ gbaa etu a ka anyị nọkọtakwa that year ọkụ gbaa na Agbarume market anyị wepụta wee na-akpọ ndị a wee na-asịfa na Disemba elukwe na ọkwa ọnwa eji ndị n'ọchị ndị na-akwa na akwa a na-ebekarị na be anyị na-abụkarị ife ọjọọ like na ọkụ gbalụ ngwa afịa ndị mmadụ ọ na-enwere accident nwere ụdị akụkọ a na-akọ even in the area of na-enwere accident ị ga na-ene anya ife mfụ na Anambra State today bụ na side nke anyị ọ dị ka a ga-etegide ya wepụta Ọnịcha that demarcation na ife a na-demarcate express a na-epenti ya black and white isi side nke anyị elutebego m side obodo m wee fụbe ya dị ya so beautify si all these things ọkwa onye na-aga ka ọ na-afụ ya n'obodo a dị clean a ga-egosikwa the content of the gutter anyị emekwafa allow to access our gutter ka afọ na gutter adịrọ fụgasị ife dị aṅa irregularities anyị na-eclaim ị ga-agbasi ụzọ niile nwa nke ị ga-agbakọta ka ife ofu ambulance paakịrị apaakị ka amalụ ya na ambulance na-anọ n'ebe dị ona na steshọn ndị ambulance si n'Igbo Ukwu bịaba ofu nwere ike n'ọlụ saịdị Igbo Ukwu ofu nke ọzọ n'ọlụ saịdị alọ ayabami na ghọta esi one a tụkesi anya ka ọ ga-abụ ịgbakọta ife na-agbazụ ọkpa na ịzọtarazi nweta onwe n'ime ọfịa ndị abịagoro ọ bụ first aid ọ bụrụ iodine ọ bụrụ nyagheri
awụọ ha ayọdin egotego ndị a nọrụ na-etichikwe na-azọ ndụ ka e wee sị nọ ife eji wee gbalụ ndị obodo Christmas na every December na a na-ebupụta new vehicles ebupụta those new vehicles ewee kpopụ nke ochie gbuo ya auction ndị mmadụ abịa golu ebupụtakwa ọzọ ka ọ ga-abụ enidie n'ife abịa emergency apịkwara nọmba fanwe ejebe kedu nọmba m ga-akpọ ma nnọrọ Anambra steeti how many people mụ ya na ọkụ na-agba kịta ke nọmba m ga-akpọ how many people nwere the information ụmụazị a na-aga skuul ụmụazị a na-agụ akwụkwọ na nursery school na primary school bụ ndị ekwesịrị ịda agosi ya na epikwara na 011 911 na ị ga-afụ ndị ga-abịa attend kama ọ bụrụ na abịa beghị ugboro ịtọ na-ekwe ego na ị ga-akwụ ka ọ ya bụ ị na-akpọ ha ịgba na ihe ị na-akpọ ndị a nọ ya ka ọsọ ọ ga-abụ ife dị serious wee na-akpọfa ọ bụrụ gị na nne gị kwuo okwu ịkpọ ọfa maka ị ga-eme ya abuse mana o nwere ndị ga-respond ịma na gọọmenti abịara anything short of that your government is not working. I'm telling you ajọsụ na-emeghasị gị anya ọ na-abụ mpụta afọ ndị na-eto governors mgbe ụfọdụ na-ajụ on what ka ị na-eto ya on what kene kedu ife o melụ dị outstanding kedu ife o melụ dị worthy of note kedu ife o melụ dị ife ije eulogize ya gịnị bụ that thing tell us. Look at Anambra State for example ogo nwere anything dị remarkable bụ na onye pụta osi ọ na-akwụrụ okirie ya si yes na nke a dị oke ihe afụ any giant statue ka sị na ife a na-eri ego ị gaghị afụ stadium a na-alụ ọfụ na kọmiti ego ma na gọọmenti na-etinye ego ebe ọ bụrụ zoo ka ị ga-afụ asị na na-agbaghị ego na-eji efidigodo ụmụ anụmanụ ada ebe a so ka people na-eje ebe a gọọmenti a na-anata ndị mmadụ ego from gate fee na ndị otu ife ma na ịma kọmiti ego na ikweta bụ gọọmenti na ị ga-eme ya na ị ga-provide vidio na enwere ndị ga-ewepụta ego fa dozie the place invest ya na ya ego ọbụla a na-anata fa na-ewere 60% gọọmenti a na-ewere 40% alụ ọnya ife ga na-adọta ndị mmadụ na the steeti ka steeti na-aga onwe nke ha were n'ozu so gịnị bụ ihe ọfụ efu ha esi na-esi na arụrụ ụzọ ọ ga na-agbadala ọbala na-awedogo kedu ụzọ ọ bụ arụ ifelo na-emekwa gị imepe ọnụ gị asị na arụrụ ụzọ na Anambra steeti so ị na-agwa m gị nwa na-akọghịrị ibe ị na-agwa ndị standard ekwesịrị inwe or highest standard ka ọ ihe dịkwa obtainable somewhere odomanya na ụdị krota adịsị na be anyị o nwere steeti ị ga-eje efu quality ones ka anyị jee aba ka efu quality road a na-construct ya solid ndị ga na-emepụta ị na-anọ na grupu ị na-akọghịrị ihe na ọkwa ụmụ apa na-apụba apụ na-agbabed ụzọ na wato iyo agbago m n'ụzọ gbagide n'ụzọ na-agbade ọ ga-agwago m express lahụ ya n'ụzọ jee alahụ n'ụzọ 3 days from Mozambique from Malawi bata Mozambique ife nkụrụ ya bụ 3 days a na-apịa ọkụ na-apịakwado ọkụ ịgba anụ n'ụzọ ịchọ mgbagharịghị ụzọ South Africa ebe a ka ibebe akwa na-ewere 20 million naira rụọ nke South na ife eji alụ nke anyị bụ 800,000 ana o nwere ike ịsaịnụ kịta asịghị na ụzọ a bụ 20 years guarantee ma ọ nọ 10 years guarantee ka anyị nene na-arịa ma eru 10 years ọ bụrụ na inyere rụbụ ụzọ e nyere guarantee 10 years confirm 10 years ọkwa otu na ọ bụrụ na o mebie na ihe anyị ga-eme inye nwụdị guarantee ọ ga-enwe ihe ịlụ ha yes bife pụọ n'ọfịs o mebisikwa onye ọzọ batakwa sị na ya ga-alụ ụzọ nke ndị a na-akọrọ ụdị aka ifelo na-emekwa gị bịa na-akụrụ nwoke ibe gị aka na o ji ego mụ na gị wee lụọ ihe a ka ị na-akụ aka isi adịọkwaghị mma maka chi isi adịrọghị mma ihe a na-eme ebe ife ejide n'ọrụ anọkọta ruo ofu ihe ka a sị na a na-emebe anọkọta eme ofu ihe ka a sị na a na-emebe o nwere ụbọchị adị ana tax
so na ego na-abata gọọmenti aka steeti mana bụ ego na-abata steeti ka ihe na-arụ ụdị ihe na-akọgheri gbara na agbado nwoke m ije na platfọm dị iche iche na-ezuzugharị na-eto ya na ome gịnị gosigoro m ife ọlụpụta ka ifu ofu main market Ọnịcha ego na-abịa na-apụ bụ strength of Anambra steeti etu a ka afịa na-adị ọ bụ na Igbo enwe sensị asị nka njụọ gị ofu afịa anyị nwalụ n'ala Igbo anyị ji anya isi na mba ụwa niile etu a ka afịa na-adị ọ bụrụ na otu ị nọ asị gị mechie anya mepee kwuo ụdị afịa ịchọ ka ọ apịa na-enye ụdị pawa na ịkọntrolu afịa dị ona na ọ ga-eme apịa ọ ebe a ka ị ga-akọntrol ị ga-achọ ka ụdị afịa dị na be nna gị ijegokwa di ya onwe space efu n'ime ebe ahụ onye kpọbara ahịa bụ n'ime shọpụ ahụ ka ị ga-anọ akpọkwa na ya shọpụ ife nwa ha si ona etu a ka ha si epụtazie kịta na ofu shọpụ a ga-adị mmadụ ịtọ nọrọ ya jee na Lagos line Jordan line si ị ga-afịa afịa ya eruru oge a ga-akpọta Julius Berger ịkpọta Julius Berger ịkpọta ọ bụ na South Africa na ha na-alụsị nke ị na-afụ na Lagos ha bịa hia alụsị alụghị main market ya alụsịa this main market fanwa ga-ama na ejiri gị ya for 10 years fa ga-eji ego fa lụọ anya gị na fa akpa fa gwa alụọ ya standard fa lifta ga-adị ya ga na-ebugo na-ebutu elevator ga-adị ya maka ụfọdụ aghọtaghị nke a na-ekwu etu aka ya esi taidicha ibulu moto gị bịa afịa ịgbada ana na-abanye n'ime ebe a gị na mmadụ ada aka akụkọ n'iru ebe a nwere slọt ọkaadị ma ịbanye ị nakwara abata itinye fingerprint ịbanye ije paakị ya moto gị ịchọzie ịpụta ịmago na ị ga-eprintzi kaadị ihe eje kwụọ ụgwọ enye gị kaadị bụ na ịnyapụtazie imetụ ya n'iru ife a ị gaba so enwego ọ bụrụzi nke mmadụ bịa were risiti n'oge na-azụ lasị hei were nke ada aka ụdị akụkọ akụ buru moto gị bịa banye di ya ịbasizia ijeli mkpa ihe eji lifta gbagote maka ọ n'ime a na ka moto gị ahụ nọ iwere lifta gbagote n'elu so ọkụ anyị na-enjoy everyday na-ebugo ebe a bụ na onye ọbụla bịa n'afịa ga-akwụrịrị ụgwọ iwon wọd ọda ị ga-ego something wee na iwu mekata n'ihi ego ife so ụgbọọla a ga na-eme operate ị ga-egoriri ihe ma ị ga-elekwa something ọ bụrụ gị market place so ịbata ebe a something a ga-enwe exchange of so ọ na-abata side ya for that reason eme budget na gas na-eri anyị ego na nekwa ihe anyị na-enweta na-eke isi ihe niile akwụrụ n'anya ya mana nke gị ihe ekwe ka eme ya na anya ukwu ọ bụ na iri ala yo nchie masị arụ na ya sị nọrọ ka esi nọrọ ndị Igbo anya ukwu unu karịrị sị nọrọ ka esi nọrọ no growth ọnya ka Ọnịcha ji dakasịa na irujerusie na Ọnịcha na ụlọ niile dị na Ọnịcha letọs ịchọ mgba ya vidio live nọrọ dị ya na-egosi gị efu na ụlọ niile a elekasị isi na Ekene Junction Enugu Road kiba na ụzọ a kiba na akpụ ya ilute na Ekene Junction ma ọdebe a mgbe solu ma ọdebe na-abata ka anyị bido ebe a tinye isi n'aka ekpe gị gaba n'ogbe a niile one dekin niile ahụ ịma mgbe a 2 dekin niile ahụ ọ lelisichana ga na ịma afụ a new building dị a ite isi na wọlịwọ isi kịọ arụsị banye wọlịwọ ihe niile a dị ebe a nletọ akụ nne ya mjoto wọlịwọ saịdị a niile ka ebe mba na-efo ogbe a niile nletọ ngwa bazia na tie isi na Ven Road isi Ven Road banye Otumoye
Main Road South banye Otumoye ogbe a niile ụlọ ya niile nọ nleka. Sokoto Road bụkwa na apịalisizie na everywhere a na-arụzi ya plaza. If not before then ụlọ niile n'ebe a let us one na ọ na-abụ a guy nwa obere ego gbaa ya n'aka ọ megharị ọ bụzi Indonesia, Bangkok, Thailand ma ọ n'otu iri isi Canada, ofu ebe Germany, ọ nabadị ya ọma abatazi ọ kpatazie ego ọma like ịnachieta Ọnịcha maka egwu ya na-atụ ya ịbata Ọnịcha na-atụ ya ụjọ maka ọma life ebiri ya na o nwee ezigbo ndụ dị ebe a because na onye nwe obodo rapụrụ ya bịa wee ghasasị ya a na-akpọzi ihe bịa afọ ọjọọ kịta ọ ya na-ewe iwe mana ọ kwesịghị iwe iwe na-agwago ka ede you sit here up no growth adịrọkwa na-emefe ndị gụrụ akwụkwọ protect ya these citizens na ụfọdụ ama how to go about it. O nwere ndị nọ n'Ọnịcha ebe a na-ala obi ideme ndị mmadụ intimidate because no fee no nwe connection ọ na-azụ ofu nka afa na-enwere isi debe arụ na ya bụ ọga bịa eyi isi adịrọkwago mma ebe anyị na-ezuzukwa bụ witi ndị set gị izuzu ebe ụmụazị ha nọ consider kwa onwe gị na uche go dekwa ya ma ị na-ezuzu ezu ha because some of you contribute to insecurity adị na be anyị ịgbakọ ụmụ bọyị nọ na-echufuru achufu n'aka gị ndị na-ekwere esetụlụ ma ndị iji intimidation chụọ fa na be nna fa n'idebara na-eji ego most of them bụ fa na-eme mburu ya kịta chukwu ya kpọkwa gị ọkụ ị na-ezuzukwu ị na-ezu n'Ọnịcha a na anyị na-etu gị afọ were ofu akpa ifanye ya n'ebe a mmanụ ya anyị na-afụ bụ mugu ibu ezigbote mugu iso na ndị mebiri Ọnịcha ị na-eme ndị mmadụ intimidate ọ dị ka ofu mugu nna anụkwa some time ago jelu na-eme one lady intimidate jebe na akademi ya jee na-akparị onwe ya dị etu a ka ha dịsị n'Ọnịcha low mentality very low IQ dị very low ya na-akpa ebe a bụ ego kpuru isi na ego isi ndị mụ ya na-eme bịa osel ansel ahụ ịma na-eme ihe fon na-eme ka ọfọ plaza ebe ka ihe ma ọ nọ ị ka na-afịa ebe a ọ bịa n'anya mee nwa obere nọgharịa a na-eme ụmụ ajọ mmụọ juu n'ogbe ndị na-achọrọ ka ị gaa n'ihu ndị oke ọgwụ na-agwọgharịsị ọgwụ na-ezugharị efe aka juchaa ya rezọ na arụ ya niile ndị a na-eme ndị mmadụ intimidate ijegide ruo eburu okwu gbago White House ihe enwetenwu justice dị ya ebe ka ihe ejezi emeghị intimidate mana okwu a kwesịrị na eme ebute ya ndị Ọnịcha ekwuo na ha dị interested si butere ha okwu na ha nwere obi Igwe Achebe ọ bụ obi ha ọ dị bizi na aka nche ka iji wee buru igwe ị ga-adị bizi a na-enweta kesisi ya ọ be nna gị ka a na-emebi na obodo ya bụ igwe ya a na-ezuso ori na-eme ihe niile a na-eme obodo na-adakachi ekwesịrị ka ịba na history na during time ebu obi Ọnịcha na every house si nọ n'Ọnịcha dị renovated na ọ dị na facelift ya na crime bụzi zero this that na nwa agbọghọbịa ọbụla na-emere ọ bụrụ iwu n'Ọnịcha na-achọ ọdị indecent dressing at all ọ bụrụ tradition na ị na-abata agwagodu agwa already ifu billboard ya no indecent dressing na ka ahịa ezigbota red ahịa esikwe na head bridge ya megidio na-aruo mkpọ ka ị hapụ isi na ịfụ anya so ọ bụ na-ede indecent n'anya ịnọrọ n'ime moto anyị nọ chenji akwa maka irituo ewere gị n'elu ịpụtazịa ewere ego beelu ogo n'ime ga ka esi esetụrụ ndị ncha na oleto gọọmenti na-etinye na side because gọọmenti need to provide service for ndị a ọ kwesịrị protect ndị mmadụ ị ga-eme enforce ọ bụ na Ọnịcha emenwuri Obosi emenwuri ya ka ndị ga-emenwuzi ya ọka ebe nwa seat of power ọka seat of power ị ga-eje ọ bụrụ obodo kpọrọ nkụ nothing ndị ọka gbachite gọọmenti nke chicha pụọ
nke chicha ọpụa ha gbachite ya nkịtị ha ya protest na befa amadio na a ga-edevelop befa a na-afụ aka gọọmenti n'Ọka makwa na ịgbagide isi Ọnịcha na-abịa Ọka ịgbagide lutebe n'Ọka teritori a na capital territory igberube lutebe nso a ga-edere gị na speed limit gị bụ 40 tee dị ụzọ ọfụma ka ịmata na ị na-abata na capital city edelu gị ya 40 deke enye edeke efusia moto paakị enu ndị nọ standby to enforce it ka ịma na maka ijegide pụta na barracks ka obitu na-adị ị ga-afụrịrị ndị a na-akpụ ndị nọ sentre ejekwa Senegal barracks dịkwa otu a ka esi akwụ ya ofu soja ga-esi ona ọkwụgide onwe oge elue ọpụ onye ọzọ abatakwa mana mmadụ ga-anọ dị ya etu a ka ọ dị ịbata capital ahụ amount their presence alone ga-emegodu ụlọ niile dị n'ogbe a ọma appreciate ana niile dị n'ogbe a eme appreciate because na security dịgodu here esi ona ịmanụ na egbe a dị expensive na ebe even ụzọ ahụ etelete in a special way paintie the bridge dozie dị ụzọ ị ga-agba na ihe a bụ welu street light wee wụọ ọnya ịghọta na ebe ị batalụ bụ capital n'iwe dị iche dị ife abụọ local government bụrụ ife abụrụ ekwusigo local government ka dị gọvanọ ekwesịghị ọpụta n'ụzọ a na-egbu wa ka a pụọ ya n'ụzọ a na-apụrụ n'ụzọ adịrọ mma na ikwesị inwe ruutu iji apụ gọvanọ chịpụ ndị dispatch rider ma ibu deputy gọvanọ ndị eskebe a na-akpọ ya ndị a na-anya bike ka ebu ụzọ apụọ ablọkụọ ka ndị na-abịa abịa kwụsị ịbịa amountụọ ha na-elute to a certain distance radio kwa ndị nke move kwa jekwa clear kwa iru otu a ka ị ga-esi clear gị ya pụọ na that place ma na-abata ebe afụ ebube gọọmenti ọ bụrụ eto dream even gọvanọ ndị Ebonyi steeti pụrụ apụ ụmụahị ọ lụkwa alụfa briji waya anya ọkụ abanịgodo ọma mma ịfụ na onwere ife dị iche ịfụ aka gọọmenti Ebonyi steeti enwekwa mmanụ mana Anambra steeti nwe mmanụ mba ọ ka establish that point dozigodo ụzọ anwa na ịbata ya na ịnidoro ka agwa gị agwa na ịbatago na capital o nwere ụzọ mgbe na ị na-anya moto na ya ị na-anụ taya moto gị nwezie ebe ị ga-abanye ebe niile ajụ oyi ọ na-adịghị ka ọ na taya ga-ada emetụzi ya a na-arụ ya arụ taya a na-ebutere gị ebe anyị na-akwụ ụdọ ka gị na mmadụ na-azụ azụ agwaghị ife agbago taya ahụ azọ gị ya n'ala ewepụtalụ gị ya mana ihe a ma ọ na-adịghị ka ọ bụ taya ọfụ ọ because of ụzọ ọ na-agba nke anyị ada arụ ezigbo ụzọ anọkọta ụzọ a na-akwaghị aka ụzọ a na-akwaghị aka ana iche eke ndị niile na-eme mburu na be anyị ya na ebe ha na-enwe pawa bụ echugide gị rutekwara ana ebe ụzọ na-adịrọ mma pawa dị redi inwe accident ebe a ma ya bụ na ejidere gị ya amago na ya akwụsịnata ọ bụrụ na ụzọ dị mma dị no go fit see you na so your government had consider all these things ebe asị gị na ego adịrọ wiche ego onye si na ego adịrọ da how many workers ka adịrị nnọọ n'elu ihe enweburu before na-agbawazi gọọmenti aka ka a na-eme retrenchment onwekwara ndị na retirement ka ịghọta na ebe eji ego ya na ndị a na-akwụdo ụgwọ anụnwa bụ civil servant a onwekwara ihe a na-arụ a na-azụ arụ civil servant ọnwa n'ọnụ so onwe uru ndị abalị gọọmenti ọ dịka gọọmenti ọ na-akwụfụsị ụgwọ nara n'iyi eche mgbe ndị a na-akwụfụ ụgwọ according to ife alụta ife niile alụtazi ka ezigbo ji asị na ego adịrọ ọ bụrụ na fada alụta ego zuru ide akwụfụ ụgwọ emechie dị parastatal onye ọpụtazie onye abụra gị na akwụsịsịrị ndị workers ịgbana akwụbụ ụgwọ arụ ya for free ọkwa nwere ihe ọ rụrụ
anyị ya ọrụ bụrụ na ọ da-akwụzi ụgwọ ịgwara anyị na anyị ncha nwodibi gọọmenti apụta na-etoghị na-ekwuru wọkasị ụgwọ na ego mmanụ anyị ababaghị na ihe a na-ekwu okwu ihe arụrụ si ebe a setụlọ ana na-anatakwa tax a na-akpọ ya IGR, internal generated revenues. A na-anata ego anyị na-ekwu okwu ego mmanụ godo sisọ nke a godo yet Abuja akọrọ sendị nke fa na-esendịkwa ana agba many millions a na-ebute icheki ya projekti eji na steeti anyị na-ejenereti ezigbo ego na Anambra steeti. Anambra bụ the richest state na the entire south east. A na-agba ya drọ ana m ekwu individual money o IGR ọgọbụ na igbe ego na-apụta na main market ị gara ebere onwe ha akwa na watoyi o bịa bụkwuo kịta anyị pụta n'ụzọ nna ndị onwe ndị busi oisi kwechiri o apụta today trailer apịagbucha n'ofu ka o si wee ṅaa ya gboje aka ka ọrigoro dịga agba ọsọ nke dị saịdị obutekwa aka si na ya aṅagidekwa ya ada ihe so slow down na watch those boys ha na-asị na ọkọ o busikokwu ya si ana ebe aka ụnụ ga-anwụ n'ọrụ gọọmenti nyere okorobịa ekwe were dị ọrụ jee nọrọ di ya okorobịa were ọrụ a amaghị ha na-akpọ insurance. Very myopic people. A na-etake advantage of them. Mụ ya jekwu na express ma nwa ga nọrọ America na-eti ọ ya abịa ọbịa bụrụ kọmanda anyị ga nọrọ na steji na-akwụkwọ ịkwọ mụ ejekwuru na main road trailer gbukwu ebe ọ ga mma akwụ dị a the only way m ga-eji akwụ dị a na ị ga-ebiri m aka n'akwụkwọ m ga-enwe insurance na-akwụ the premium. Yes ka ọ ya bụ onwe ihe mere emechi ịghọtago enwe agreement etu a nọ na asa enye Naijiria ọga ọ bụ mamụwa gọọmenti agha na-emezi exist ọ na okweta kịta ịfụ na gọọmenti agha adịzi onye ọbụla ga-eje bute GP tank dọba na be nna ya mmanụ anyị ene bọjetị si ebe na every worker onye ọbụla bụ Anambra ga-ebiri anya aka n'akwụkwọ ya mụrụ afịa ije buru GP tank ebute mmanụ a agbarịghị nke ebute mmanụ agbarịghị nke idekwa bịa n'ukwu une chekwa bịa ịmara na ihe abụ okegu this month even na ịnarazie ya ịchọzie ọ bụ na obi dịgo mma ịgwa gọọmenti na for the rest of the year na nsogbu adịrọ isi ụna na-eke ya onye ọbụla once every year ofu GP tank mmanụ gọọmenti rebezieri ndị ọzọ n'ihe gọọmenti ya akwụ m na the whole year bụ ofu GP tank mmanụ amịtakwara n'ala ọ bụkwa gọvanọ nwe nke o ji abụ ụmụnne ya nwụ n'ọkwa n'obodo onye ọzọ kụzikute mmanụ a ka ego ya na nke ya ka m nwawụrụ aka nche ọba ya abụ m maketa agba m ndị mma elesi ife niile bụ mkpọ ụmụnna agụọ dị tankị ọnụ anyị amụrụ ọnọdụ anyị akpọ ndị ya abịa ọ bụrụ na anyị ya akwadara ya na ose ya anyị kwada ya ebe a anyị seti anyị into Mediterranean na-agbago China straight eruo na China Sea atụkesi anya ebe onye ọbụla ezu ike anyị eme ya na ị ga-asọjesiri gọọmenti ihe ga-abụrụ ha uru ka ha bụzi na-eme bọjetị gị anakọta eme ha accuse na emere budget pardon this that ka ya abaghị uru ọkwa anyị nwa ka a na-emere bọjetị ilo ọkwa anyị ga-agba na ya mmiri akwa anyị aṅụ ọkụ ọkwa nke anyị ji ya afụ ụzọ don't worry na ọ bụrụ na nlebe mmanụ m lecha jide ego mụnwa ka ọ dị enwere na-achọ n'ilo gịnị ka m na-achọ n'ilo sisi m kwugharịbara n'ilo gịnị ka m na-achị abaghị m n'ụlọ fuel ada abaghị n'ụlọ na o nwezi ebe m na-eje rọba egwu ọ mgbe aka ya na ntaasị nye gị taasị
mana ị jụrụ ajụ na ya eme mana ịkpọta ndị anya agụrụta n'ụzọ a mbịa na-agụrụ gị egwu ọgazukwa n'ike nwoke ebe ụmụazị ọgazukwa n'ike alright, so etu o si wee dị kịta bụ na tata akwata 20 December ka ọ 19 taa ka mụnwa chọrọ ka my fans gbalụ Christmas taa maka na mụnwa ga-eje shopping. Ọ mụnwa bụ eze ụmụ iyo mma aga shopping as shopping sen. So all my followers nọ na YouTube na-anụ onu m na ma ndị nọ na Facebook na-anụ onu m ma ndị nọ na TikTok right now. Ịmalife ị ga-agbalụ na Christmas o ya ị ya anala aza wepụta aza gị ozugbo ka nna akpọ ya akpọ First Bank 3190-7720-70 Solomon Obi. Yes. So ịmalife iji agbalụ Christmas akwa ibido since January. Ana m achọ ịga holidays ịmana anọ m ọmụgwọ so ka mụ bido n'oge ịmara ibidogo Christmas. So ịmalife iji ya agbalụ Christmas gbalụ m at the same time ka nkene ndị niile send m ego for the birth of my new boy, you know. So asị ka nkene ndị dị ona si Chukwu gozie unu ncha niile ebe unu si wee wepụta wee tinyelụ m ka Chineke meelụ unu ka ọ nọchikwa mmaji kwuru mmaji eje a na-abụ isi ije unu ga na-eje unu ga na-ana ma ndị ga-agbalụ Christmas n'abalị a ọfọ a nna God n'isi m mụ na chi mụ n'ụwa m ndị niile nụrụ onu m wee like ya ife m na-eme ndị na-efolo m ma nwoke ma nwaanyị from so many of them both from 2016 for the 2015 for the 2017 ka a si wee follow them wee lue today. They've been here. Chukwu abịama a sị m ndị dị na ife ọma kpọkwafa iru ama echefukwafa echefu mba afafa ga-adịgide ife ọma niile famelụ amara ka eji wee kwụọ ọfụ ụgwọ. Chineke gozie unu ncha niile. I appreciate you guys for the whole year. anyị galụ through a lot ma ndị ji threatening ma ndị ji ịgbago nwere ụdị war anyị na-ada afọ ma ndị bịara inbox ma ndị delede send ya kwuo ferika, but we are still here. At the same time, for all the new friends I make along the line, they batachala ọfụ into this channel si na fa like ife a na-eme asị m ka Chineke gbaa gị ume. Mana nke kasị nke ndị ji ego fa wee na-akwado m in one way or the other, Chukwu gozie unu ncha niile wee sị na for the rest of this year bido kita yes wee lue 31st of December ife ọma ga-emelu unu. Emerozi energy si na my side, the rays of light see from my side, ka that positivity hit ye every negativity nọchiri ụzọ bụ obstacles, stumbling blocks, nya hit ye nya ka ị nwee ike step on. Ya maala unu mma ndị niile meet my message. Wow, message nyalụ throughout the whole year, or message of hope and goodwill. Mmelụ nke amalụ that na onye ọbụla amalụ na ọkwa mkpụrụ eko ka ị ga-awọ. Onye asị obodo oyibo bata ị na-eme anya ọkụ kịta ije cheki efu na mkpụrụ ọkụ ka ọ na-agọ, o teki risk bie ego, o teki risk lee ife ole chụbịa ọnwụ ndụ ọ dị ndụ nwụọ anwụọ n'oyawa olu ebe a gbadosie anya ike ụtụtụ anyasị ọkwụ n'elu ka mmọnwụ o megide ọnya pelu ọfụ wee na-ewu anya ọkụ mana eju na ịma apụ na ị ga-anọ ebe ọkụba ị na-eche ka ịmụ ọnya amụ chi ya kpọrọzi ka ịmụ ọnya amụ iwe na-ewezi ekwute okwu ya ịlaikiri ya ịbịa ebe nụ na-enezi ụdị ozi ya ị gaa laiki ya maka ịbụ onye ọjọọ. Well,
like m na ndị ọjọọ sokwu abịa ebe a maka na one day fa ga-afụ the pure truth dị na the message a na-enyefe ebe a. The message na ịkụọ mkpụrụ anyị ya ahụ ya, ime mma ka ị ga-afụ, ime njọ ka ị ga-afụ. Ana ị na-eme mma njọ na-abịa afụkwana ya na eji njọ akwụghị ụgwọ ka ị malụ na ife ọma gị na-abịa, ife ọma gị na-abịa. O nwere ndị na-abịa ebe a na-akara ọghọta the message ka ị na-aghọtakwa ebe m na-eje. Ha na-afụ every message na ọ ga-abịa to them etu esi wee gụta ya na Bible, ya ka o ji dị ka you're against Bible. Na mmadụ ọbụla dị ndụ n'ụwa nwere freedom of iche echiche on nke nwee his own personal decision. That's what makes you able. But at the very moment ịfụtala onwe gị na-ede incapacitated because na ịdịrọ well funded, ịma na iluzu gị ife a na-akpọ self esteem, drop go, the next thing ga-abụ ịbụrụ servant. Njọ ka mmee ka ị malụ na imekwa insist even in your low state na ka ya gbagotekwa. And onwe oge ọ bụ iwu na gị na onye a ga-ara ịra, kama na the state ọ bụla efuru onwe gị dị contented and happy. Maka n'ime that contented ahụ can open doors to you. Well, some people need ejima, onwe ndị need ofu nwa. Ụfọdụ mesi tụọ ime fa amarọ ka fa si tụọ dị ime, fa amarọ. Ozi ọzọ nzi bụ na most of doors ga ame mmechi nwere reason o ji mechie, na ịgbasapụkwara n'aka gị kịta na ọ ga-eme. Ịgbasapụ aka comprise ma ime mgbaghalụ. Enwe onye ị ga-agbaghalụ kịta atọpe na one, ịgbaghalụ onye atọpe one, inyere onye aka atọpe one, etu a. Maka na aka gị dị na mmiri ama aba nke ọ na-awụ na-awụ, mana ịgbasa ya ndị ọfụ a na-aba, ndị nke a na-apụ, onwe ndị ọ ga na-agalụ. You don't need to visit any church ka gị na Chukwu wee dị na mma. Chukwu adịghị esesoghị okwu, Chukwu nọgụ n'ime. Chukwu abụrụ mma nke o ji abụ njọ. Chukwu bụ power, bụ Chukwu power, the power iyuzu onye ọfụma. Onye ọbụla na-amanye iyuzuteghị ọfụma ebebe, ọ ife ayaba dị ndụ ka ayaba nwụọ. Chukwu bụ power, life source, bụ kpọọ ya source of ihe ọbụla na-eme eme na ọ ife ọ bụ. So gị nwa ka ọ dị choose how you want to make use of this power. I abuse onye akpọ ekwensu, imetụ ya ọfụma enye Chukwu ekene. Ife abụ one power. Odumeje gwekwa there is only one power. Alafia bụ power, ọ dịrọ two. Onye abụ Chukwu. So Chukwu nọgụ n'ime. Iwere ọnụ gị akwuo mma eme, iwere ọnụ gị akwuo njọ njọ eme. Malụ na inwe that power within you, which is n'inwere Chukwu. Inwere ya. Onye ọbụla sị gị bịa n'ebe a ka ị ga-abịa ịbịa, Chukwu ege ego ntị. Onye ahụ bụ onye ọjọọ, asị ka ọ na-asị. Jụọ onye Chukwu ahụ ọ bụ mmadụ, sị gị mba na mmụọ. Mmụọ nwere ebe ọ na-anọ iche, mba mmụọ na-erugharị. Ka isizi m nọ n'ebe. Kedu ihe ọ dị ebe o ji wee nọ ebe? Ọ dị na plọt a ka ọ dị ka ọ nọ strọkchọ arụrụ arụ, ka o nwere ihe ọzọ idebere ebe o ji nọrọ ya. Ọ bụrụ etu emela rent increase na ọ bụ na landlord abịa kicha, ọ bụ na ọ bụ lesịrị gị anọ, wee bụrụ na ọ na-ana lesịrị ka Chukwu nọ, abụghị ruo n'ụka ebe a. Ọ gịghị eburu n'ụka ha agbago abụrụ m ana ozi mụ ha na subsidize were so ka i were sense gị na-eche echiche. Ọ ya bụ my message for the whole year. Ma ndị nke dị ready na fa chọrọ ịgbapụ na be difa, amen, ka fa ghọta that na adadịsịkwa etu ama. Ndị ka nọ single ababe gị nwa second hand na-akwado ka ị bịa bata street, ada abụkwa m etibicha zokwuo ị na-achọ ka ọ rara ịra. Mba, mgbaga mmiri adịghị eju iko, kulo daa na ebe elu. Na onwe garanti na nke ọzọ akwụ ebe a ka nka mma nọrọ ọfụma. So ọ bụla ya gwa ndị niile gbara ọsọ na 2025 ga-adị maka na anyị ga-ehit ya mmụọ. Thank you very much.
so mụ nwa na-ene anya ka m fụ my money dị na Facebook ọgịnịs nwekwa ego m fụrụ ebe ahụ mekwa na ọyịsụ ụwa na ekirikwa anyị ka onye chi imepe the floor ka onye na-emepe the floor ego ole ka iji emepe the floor ka onye na-emepe floor na adịba afọ afa anyị onye brezi ee ka ije the game oke ijiri aza n'oya na n'oya alright nwa mgbada anya ndị Man U ibe m o wutere anyị anyway mana o nwere ife anyị ga-emenwu ka anyị dibe final anyị gbaa ofu win anyị agba ọzọ drọb anyị luzuo nke ọzọ ọka esidebia onwe ebe ya saịnara na anyị ga-ewin 2 straight matches mba agba ekperechi diben okay nwanne anyị nwaanyị Julia na ebe otu iri tata ịkpa imelia nwekwa afịa anyị na-ebido very soon echi ka m ga-introduce lunia rice so ọ bụ niile dị rice na December ịkpọ m shop plug echi ka m ga-esupe ya ị na-confirm ya tomorrow supe ya ị na-confirm ya ọ bụ na igobe rice m ga-ewepụtala ya chọọ 25 kg ọ dị chọọ 50 kg ọ dị ya ị ga-eji anya efe ya na enwere ihe ome anyị mere Man City ihe ọ garanti ya ọ bụ mistake na ihe a na-awụjube na post Man U gbagide gbaa Man U 3-0 Man U wee na-asazi asa the shameful thing na ka anyị dibe mfe emere anyị ọ bụrụ obere ife gị Man City anyị na-anụbu ka dị mgbe nwa ka abụzi kịta na-eji anyị agba bọọlụ anyị meritazi anyị na-agba n'elu Man City dekwa 11 na ha dị 11 Man U na Peter na kochu nke a were kwado ndị dị aṅa chenjie n'oge otu nweta ihe ị chọrọ nọrọ ebe a megide were Evans tinye some coaches na-adịba confused Evans ịbatara bọọlụ a bụ ime gị na goalkeeper o ji wee gba bọọlụ na road ọ ga-adị m thank you for your time I got phone tomorrow all right good night too bad